Hey, good afternoon, sir. Good afternoon. Okay, great. How are you? Hello, sir. Good afternoon. Here we are here. Testing here. But I'm happy to test. Okay. So ya ka emi ya surgery. Obi I got to the thing to for so ka to for I just need to for then. And make sure the first one, the first one, meet up and the thing you lose. After go lose, I call the second one. Because I got here to call the second one. I mean, no. I know 2 months. Igbo mụrụ nze mụọ zasị m nke onye chi ya zịrị. Na nwaanyị a kịta. Ọ na-asị mmadụ. Ngọpụdere. Na nwa a kịta. Mpịa reach out to me. When them sim mu biko mebukwa na onwe ya menwe. To cut everything short. But I want to work at it aka. Ka azọ nwa ndụ. Biko no yaro no marca ka azọ pụta nwa. Ima so message send el madro mo. Yes, ages how you Aside chago mo is a mangame. Business and mala does off ma. Oh, oncho material the champion. Oh, some property no be me be take away up ta go no. Ye check mana mo ajo sim na gidi asina arofo bi na afọ yeji gwaba mudi ya na message. Because I go help so many places. More than them I chat to my clothes and home and get for mom. So we see I can let property je be take home and they go. We help the family. Na ona anya need ye maka. Nwa be emesi operation na intestia twisting. Emega nke ebo nke toka ya chiende na and nwoke elesigo property ya bia babalo mba na WhatsApp sim na and true ọ na-abụ e-post video ọ na-support mana o luzi nke ya na-abịa nwanne m n'ihe njin aka rile nne o nwere ihe ọ na-akpụfolo m mana just mo giwe wee mụ nsị mba nwere ọkala jide onwe na nwa iwe na ndị mmadụ ya dị disappointed adị m anụzi ọgwụ bịa ntie gị ihe mana asị m nọ eji m onwe m malụ nọ mgbakasị arụ bụ ihe ma eji agwa m ihe anyị na-agwa m biko ka ihe rụ n'aka zọpụtala ya nwa ya n'ụwa ka ihe rụ n'aka zọpụtala ya nwa ya n'ụwa ibi ma ego nri fe nwekwarozi ma ego nri fe nwekwarozi onwere ego dị na akaụntụ ụlọ Zeus family now ebe m na-eje na-abụ ụmụ na-ede mana asị m na ọka mgba ọka postuo onwere ego m nwere onwere inyere m ego m dobeli ya gị nwa maka o si adị so biko ayọ ka m na-ayọ fa na ọnụ n'ọgwụ for 2 months asị fa pụọ ntụnata ka atụnata fa n'ụlọ ọgwụ fa nataba ya ihe na-eme nwe adịbere oke ihe na-eme ya adịbere oke so ma support unu with obere ego dị ebe a n'ụwa unu welugodu na-eligodu nke bụ nne nghọtago na ya n'oge nwa bụ nwoke ihe dị ebe a 100,000 na ọtọ tapịa ahụ n'obele nwa awaghị unu eligodu ọ na-akpọkwa daadị. Okay. May I beg your name? I am Canalist. Biko nka izo nwa nwoke elego TV ya elego ochie ya ihe dịzi na bịa ma friji ya maka arụ nwa even me gosi unu chat ya ihe ọgwụ amala si gbaghara ya n'ihe okwu n'owe ka o ji wee kwuo ya ịghọtago n'owe ka o ji wee kwuo ya mụọ onye nchọ ije fonu m na-ede mụọ then unu eweregodo 50,000 naira nke a ijebegodo n'ọgwụ unu ijebegodo n'ọgwụ ọ bụla ihe ịba akwa ọ yi ikene Zeus family
unu bekwa akwa lapụ unu naba ada ebe akwa ebe onwe na nwoke ndo ihe mere ebe ọfụma ọ ya adịsị mma ọ na-anọkọta nwere chenji ihe na-agbakọta daalịa nwoke General Hospital, Specialist Hospital, tata nzọụkwụ na bụ na ọnọdụ gbanwekwala unu mana magụọ Chukwu mana tata mbata unu ife batakwa bụ unu ọ bụ na aka anyị dị ọchị ma nkụzikwa ọta sọfa na ịkwụbala aka ya ọtọ tata mbata be taa ka ife ya adịba ka afa nwaanyị chi mụrụkwa anya mụdolu gị ọkụ ife itufu ihe enweta ugboro ugboro sọfa na aka anyị dị ọcha ekolo mụna Ijeọma ụkwụ ijiri ebe anyị ụkwụ masa private number